ọnwa ka obi dị anyị ụtọ. Mgbe gboo, n'oge ọkọchị, ọ bụrụ na ọnwa tụọ, ụmụ itorobịa na ụmụ agbọghọbịa ga-aga o mere ebe a na-enwe agbakọ. Ọ bụrụ na ha luo n'ọgbakọ ahụ, imikoro na ụmụ agbọghọbịa na ụmụazị ga-anọ na-egwuri egwu ọnwa. Ụfọdụ ife ndị a na-ama n'egwu ọnwa bụ ihe dịka kpakpankoro, kolo, kpakpankolo. Ee, a na-agbakwa ihe dịka mgba, then agụkwa onene n'anya na anya n'azụ, onye na-anya n'azụ. Ụmụ agbọghọ ga na-akpọkwa ọga. O nwekwa ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche a na-eme na ya, dịka akụkọ ifo. So ọ ihe a bụ ofu ihe ndị a na-eme mgbe gboo adịrọ emezi kịta, a na-akpọ egwu ọnwa. Ngwanụ, ka ọ dị mbọsị ọzọ, anyị ga-akọkwara ụnụ akụkọ ife ndị ọzọ.